No, that boy on a phone. If you never tata. Keri if I tell more gigi so nandu corogina fa. Ye by the moment you so nande corogina fa bona. Na mo kochalo. Boya ezejina nne so mo asika nsoluzo ya. Kere ka isi bido meme kojin ka fa ke no nwi bidoro ya ke ka isi ya fu ya ruji mero Etiri m ji anwa na ji ndị anyị na-afụ n'ala January 15th n'usoro ukwu nke nna m gosiri m usoro ukwu ọ ga-alụ m kedu ihe na-agwa ọha na eze ọkacha ndị ụmụaka ndị otu gị ndị eso n'ihe ha na-eme kedu ndụmọdụ na-enyefa ihe na-agwa ha bụ ha banye n'ọrụ ugbo n'ife dị ya o kwenye si ya gụ n'akwụkwọ mana ife dị n'ọrụ ugbo onye m na-akọba ọyị na ọ ya akọta ihe mụnwa na anụ akọta nke m na-ejikwu skuul kedu ozi ka eprichi na-ezigara nna ya ukwu onye mere ka ọnụ wee so n'ihe nke mmemme ihe na-agwa onye niile bụ na ọ ya dị ndụ ngụchakwa akwụkwọ n'ụmụ mụta ụmụ m azụ ụmụ ọ ya dị ndụ na ndị ụwa ọzọ ya abịa ụfọdụ na-agụla bụ na ụwa ọzọ ya abịa na ọ ya abịa na-eti n'ahụ ọ nwere ife ọzọ chọrọ ịgwa ọha na eze na-ekiri anyị oge ugbu a ife ịchọ ka ha gwa ozi okenye na-agwa onye ọbụla na-ekiri anyị ụbọchị nkịta ihe na-agwa onye ọbụla na-ekiri anyị n'ụwa abụla ha bịa na nne elu na-awa ji ha bịa ụlọ anya ha gbara onwe fa ihe nkiri ndewo